Na we dey, na we dey, na we dey here. Isi ka ọ wụrụ ọ wụrụ ṅụọ, na we dey here. Madam bukwe nnukwu ike na we. Ewo. Ah, Ada Bekee. Nwaanyị Imo. Hey! Oh, papa m ga-ama na mma. Thank Oh, ị batara Christmas. Abatara m abata. Hey ya. Hey ya, you look beautiful. You too. Maka Chukwu, you look beautiful. Isi esi na-apụta. Enwere m date. Yes, enwere one of my friend. Ọwụ Old Time School Association. O nyere m date na hotel, asị m bata ka mụ na ya na-abụ nwee one on one. Biko, ewela iwe, biko. Ịma na ụnụ nwawo ndị m ndị lụbụrụ ọrụ ihe m ji gachiri. Gown na m yi. This gown I wear. Onye sendere m si Auntie Joy. Sister Joy send this gown to me all the way from USA. Eziokwu m, Joy Odo. She's a medical nurse over there in USA. Houston, precise. Houston. Yes, and then anya. Arịkwa m mmiri anya. Lepụgodo anya. Azụ m ọrịkwa oke. E nwere egwu asị m ụmụ agbọghọbịa na-agba ugbu a. Kamgbe nya ahụ ka m nọ na-amụ ya. M nụrụ te gete bam bam. Hey, nwa bam bam bam. Nwa jigi jigi jigi. Nwa bam bam bam. Bịa, nwaanyị Imo, ihuru omekwede gị. Ihuru omekwede gị. I don't understand you. Do you have atom of shame at all? Ihuru omekwe gị. Lekwa ihe iyi. Na-aka echiri US. Lekwa ihe iyi. Agadi nwaanyị ha ka gị. Ị supposed iwu good example nye ụmụ nwaanyị ibe gị. Gị dress ote. Na ya ka shi ete ishi US. Eshi eshi used used to wee ma ebe na-aza used to ka ọ maka ịtara ndị kwuge used to. Ị na-ebe ọ. Lekwa ihe iyi. Iyiri arụsị ọkụja. Gaa change dress ọfụma like ụmụ nwaanyị ibe gị. Kparịwụla onwe gị. Amadioha makwa gị otu ama agaghị isi gị odu n'isi anụ ọzọ dị ka gị n'ụzọ inwedịdị ha inwedị atom of ingredients n'ime ndụkọ na m kwụsị gị n'ụzọ na-ajụ gị atom of question. Mụ na gị na the same capacity, mụ na gị nwere the same havoc. Ị ga-eji abịa m njọ ga amamihe na-ewe gị na iwujela m si iwujela m si maka na ịmara na eyi my off iri my off. Joy gwara m agwa sị eyiri ya otu aka ya ga-apụrịrị apụ. Joy Odo gwara m ya sị, once I wear this gown, make sure one of your hand is off. M sị gị leta m akwadokwara m ọfụma, gị bịa nga nọ na-abụcha asọ mmiri. Mụ na gị ọlụ onye ka mma? Iyiri arụsị ọkụja. Gị nwee yiri amụsị ọcha, yiri amụsị ọcha, ewere paint paint gị shi gị na ọwụ ya wụ ihe gaja ya. We dress to kill, I dress to kill. You're killing them exactly. Biko, ka wụrụ onwe gị, biko. Biko, buru problem. Ka wụrụ onwe gị. Anụ ọzọ kwesịrị ịgatọla Chineke mma mma na m kwụsịrị gị. Mụ na onwe m wetu onwe m ala. Mụ na gị nọ na the same fork. I belong room to further from ndị nwa WhatsApp ndị ọ ga-ajụjụ gị bịa nga na-asị m ihe ihe na omekwa m asị mụ na gị ọwa otu ime ego ole m ji rụọ ọchị ka ọ ka ezinụlọ mkpụmkpụ ọkpapụrụ gị mgbe ego ole eji ere ya ihe a dụrọ gị mgbe ego ole eji ere ya rụlite elu ya agba ọkpụrụkpụ na-eme ndị mma na attention gị na-akọrọ m inyo gbasakwa aka chọọchị. Nonsense. Just imagine, agụrụ ya na-egwu Flavour gụrụ na ya na we dey, na we dey, na we dey here. Men bụzi nnukwu ike na we dey here. Isi ka ọ bụrụ ọ bụrụ gụ na we dey here. Ewerezie ha ee gị nwụzie anụ gown na ya ijiri bata obodo ị nọrọ ọfụma ihe wee gwa agụ na agụ ha ee gị nwụzie anụ gown na ya ijiri bata obodo ị nọrọ ọfụma ha ee hey, na we dey, na we dey, na we dey here. Onye m gaji ịgba na gị nọ nga na-ekwu mkpu burukwa ego. Stupid ingrate, nonsense. Look at this nincompoop. Awụzikọ tinye ụgba m chụọ agụ na agbụrụ aka ntị mawa gị anya. Mụ na gị nwere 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 mụ na gị ọwa ukwu, mụ na gị ọwa ukwu. Oh my off. Na-eme m na-ekwu okwu, na-ekwu okwu ya dị ka amamihe m mere.